ka njụdị na amụ na ajụjụ onye nwe ego be anyị o were dị ọkpara kpote Amerịka kpote Israel kpochesi ebe kwara ụgwọ akwụkwọ ọ na-eko wuti Phantom. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m akwụkwọ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ otu ozi nke nwanne anyị nwoke onye nke anyị niile makwa na ọfụma bụ nwanne anyị nwoke na-ama mbem ọnụ siri ike bụ Maazị Odejimjim zipụtara iji wee dọọ ndị Igbo aka na ntị, karịsịa ndị aka ji akụ anyị nwere n'ala Igbo, ndị ji ego n'ala Igbo, bụ ndị ahụ niile na-ewere ego kpọga ụmụ ha ala bekee ka ha gaa gụọ akwụkwọ, nke na-abụ ụmụaka ahụ gụchakwa n'akwụkwọ kama a ga-ezichiata ụmụaka ka ha laghachite azụ n'ala nke nna ha, azụọrọ ha ụlọ ebe ahụ, kwadoro ha ọnọdụ ebe ahụ. Ya bụ Odejimjim ma na-ekwu sị, ma ndị na-akpa ụdị agwa a, unu a na-echetakwa na enwere ihe a na-akpọ ọnọchiri obi, ibicha ndụ gị wee lawa, ego ahụ niile ị kpara, faktọrị ahụ niile ị rụrụ, ma o nweghị nwa gị ịkwụdobere n'akụkụ gị, o nweghị nwa gị iguzobere n'obodo Naijiria ka ọ na-ahụ ka azụmahịa gị na ihe niile ị na-arụ si aga. Mgbe ị nọchakwara n'ụlawa, kedu ihe ga-eme ego gị ahụ niile na akụnụba ahụ niile ịkpakọbara? Ya bụ Odejimjim wee gakwa n'iru wee kọọ akụkọ maka otu nwoke onye ọgaranya, onye nke ọ kọwara dịka onye kpatara ego, onye ji akụnụba nke ukwuu n'ala Igbo, mana o zipụrụ ụmụ ya niile ha gawa mba ofesi. Onye gụcha akwụkwọ azụọra ya ụlọ, kwadebere ya ọnọdụ ebe ahụ. O wee sị na ya bụ onye ọgaranya lara mmụọ, ọ nwụrụ afọ 4 gara aga, bụ nke ha gachara elimozu ya. Ma mgbe elichara ya bụ nwoke, ụmụ ya ahụ ndị niile si mba ofesi lọta wee tụtụrụ akụnụba niile nwoke nwere, were chaa ha niile wee lachiwe mba ofesi. O wee gakwa n'iru wee sị na mkpụrụ ụbọchị ole na ole gara aga ka ha gara elimozu ọzọ n'ezinụlọ ahụ. O wee bụrụ na mma mụrụ ya bụ nwoke ọgaranya nwụrụ. E wee lachie azụ na ngwuru ahụ. O wee bụrụ na ebe niile etochiela ahịhịa. Ya wee jụkwanụ kedu maka ụmụ nwaanyị a bụ ụmụ nke ọgaranya ahụ kpatara ego nke nwụrụla na mbụ. E wee na-akọwa na kamgbe ahụ elichara nna ha na onweghị onye ọbụla n'ime ha tụrụla ọkpa na ngwuru ahụ. Ya bụ Odejimjim wee na-ebe ya bụ akwa arịrị, wee na-ebesi ike si onye ọbụla ji ego ị na-akpọpụkwa ụmụ gị ala bekee, ya nwekwa nke idobere n'ụlọ nke nọ gị nso, na-ahụ ka azụmahịa gị na ọrụ gị si aga, nke bụ na achọ nwoke ma ahụghị nwoke ka o nwee onye ga-anọchi ihe niile ahụ ịkpakọbara. Ogologo kwa dị mmanụ ka mgbede. Ya mere, buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo, ma nụrụ n'olu nwanne anyị nwoke ahụ bụ Maazị Odejimjim dịka o ziri ya bụ ozi ịdọ aka na ntị nke dị oke mkpa. Ya mere, asịla na Solex si kama lere onyonyo ya. O nwere ozi m chọrọ ka m zie ndị Igbo. Metụ nwanne gị aka, zie ya nwanne gị na ọ na-agbawa m obi. Zibe onye ọbụla, ụmụnne anyị niile ndị nwere ego, zibe bụ ozi na ọ na-agbawa m obi. Kedu nke bụ na ndị ọgaranya niile anyị nwere na be anyị, ndị nnukwu ọgaranya, ndị nwegasịrị Phantom, ndị nwegasịrị factories, ndị nnukwu ikpo, ndị Igbo jiri dị ebube. Jụdị na anụ bụ ebe ka diọkpara nọ, onye ijuala ebe ka diọkpara ya nọ. Ọ gwa gị na ọ nọ na London ma agụ akwụkwọ, o gokwuori ya ụnọ. Ijụọ ya osote diọkpara ya, ọ gwa gị na ọ nọ na London ma agụ akwụkwọ, o gokweri ya ụnọ. Ijụọ ya nke ada, ọ sị gị na nke ada na ọ na Israel agụ akwụkwọ, o gokweri ya ụnọ. Ka njụdị na-aga ajụjụ, ọga ị na-emekwa na eji enwe ọnọchiri obi? Ka njụọ ma ajụjụ, ọga ị na-emekwa na eji enwe ọnọchiri obi? Ị nwere nnukwu ego, kpọkọrọ ụmụazị niile kpojecha obodo oyibo. O nwere ibe gbawara m obi, o nwere ibe njiribe akwa. Ohu nwanne m o jere Amerịka, mụ ụmụ na Amerịka, nwee nnukwu ego na Amerịka. O ruo mgbe ọ nwụrụ, eburu ya nataba anyị na ibi ya n'icha ya, ụmụ ya sụrụ ya ma enu jewarụ. O nwekwara ohu odogwu enwere nke anyị jere n'obi be ya ụnyaahụ gara aga. Arịrị were gbuo m, ihe ibe akwa mee m. Anyị bataru ebe odogwu, ụna ama ibe m bụrụ, jụ na anụ m ibe m bụrụ. Anyị bataru ebe odogwu, o were wụrụ na odogwu na onwe ya o nwụrụ n'ahọ na-anọ gara aga. Ụmụ ya pa na Amerịka, pa na Israel, pa na obodo dị iche iche, pa were nata ụnọ, kpọba papa ba, kwacha papa ba,
tụtụkọrọ kọmpini niile papa ba nwere lechasịa lechava ncha niile nakwa Amerịka. Okwu ya ka nnukwu mama ba nwụrụ ụnya gara aga nwanne ụnya gara aga ha were jebe ikwu ozu ruo obi were gbawa m arịrị were gbuo m inebebe odogwu irire efuwe n'ime ya inebebe odogwu ata efuwe n'ime inebebe odogwu gbomgbom ehe kesicha na mmanwụ na-apụ ka anyị na-ekwu ibe a arịrị were gbuo m were jụbazi ya ajụjụ diọkpara ọ na-ebe ha sị na abụbeghị ihe kemgbe ejiri kpacha nna ya kemgbe ọ nwụchara na abụbeghị ya anya o sote diọkpara nwaanyị nụrụkwe dị onye Amerịka werucha uwe na ọ na-awụ nna mụọ nwa wụrụ ọgaranya na biya onwe nwe ọnọchiri obi ọwụ asị ndị be anyị kpọkọrọ ụmụ ha niile onye Amerịka akwabazie nne onwego ofu nkuru nwatakịrị amụrụ n'obi ebe nwa natara anyị tụwa ego were jekwa ama m odogwu were jekwa ama m ikpo ka njụdị na amụ na ajụjụ onye nwe ego be anyị o were dị ọkpara kpocha Amerịka kpoja Israel kpojosi ebe kwara ụgwọ akwụkwọ ọ na-eko wuti fantom na o nwere ego mgbe ihe nwa be gị ji efu ata mgbe ihe nwa be gị ji agbakwa ata ya merụ ndị nnukwu mmadụ anyị nwere be anyị onye nwa o jidetụnụ nke ọ kpọrọ ezigbo nwa ya kpọnata ya ụlọ mee ya odogwu kwuru ya n'ihu ọrụ papa ya na-eme nwa ya na-eme o ji awachọzie nna abụzi enwe ọnọchiri obi o ji awachọ nna abụ inwekwa mmanwụ inwekwa odogwu ịnọdụgori na ụdị ndị nwụrụ anwụ ị na-akụrụ nwa gị aka na ọ na-eme ọfụma ụfọdụ ndị ọgaranya anyị nwere be anyị badobechara nwa ba n'ụlọ ụfọdụ kpọrọkpọgosi Amerịka na-eko igbo aka nwa ọkụ ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala netu anyị si eme ya deere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso ebere anyị sonye ekelekwa m gị na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị nabata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na aka nakwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m folo ọ bụ na YouTube na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ tụsawara m ihe onyonyo na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu